Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ihe m na-achọ igwa unu taa bụ ihe dị n'obi m maka onwe m kamgbe ọnwa ole na ole m gaa n'iru na-ekpe ekpere maka ya, bụ onyinye amara nke mmata. Ugbu a nke esoghị na onyinye amara ndị edere n'akwụkwọ nsọ, mana ekwenyere m na anyị na-atụfu ọtụtụ oge n'amaghị maka ihe ndị anyị kwesịrị ịma. Eleghị anya anyị na-etinye anya rinne na ihe anyị na-ekwesị. Ekwenyere m na o nwere mmụọ ọjọọ na-akwanye ihe ndị a site n'alaeze ọchịchịrị, ime ka ndị mmadụ ghara ilekwasị anya. Mana ịma na agbanyeghị na ị nọ ọdụ ebe a taa, ọ bụrụ na obi gị pụọ n'ọgbakọ a gaa n'ahịa na-eche maka ihe ị ga-eri ma emechaa, ma ọ bụ ihe ndị ị ga-eme ma emechaa, maka nzube na ebumnobi nọghị n'ebe a. Ya mere, ọ bụ ihe ịma aka n'ihu n'ime ụwa anyị nọ n'ime ya taa, n'ihi na ọ dị ọtụtụ ihe na-achụ anyị. Nke a bụ ekwentị na-akụ dị nsi nke ozi na-akụkwa, dị nsi nke ozi ederede. Ihe ndị a bụ naanị gị. Ya bụ, ruo na mgbe ị na-anya ụgbọala n'ụzọ, ọtụtụ ozi nke nọ n'akụkụ ụzọ ndị na-elegharị anya ya na-agụkwa ya. Ihe ndị a niile na-abịakwute anyị. Ọ na-abụ ihe ịma aka karịrị anyị itinye obi anyị n'ihe ọ bụla ruo ọtụtụ oge. Ọbụna dị ka na ihe nke egwuregwu nke mụ na onye na-akụziri m ya na-eme. Ọ na-agwa m mgbe niile, si legide anya n'akwara gị nke ị na-arụ. Ọ na-akpọ ya tinye obi gị n'akwara gị. Nke bụ eziokwu bụ na o nyere m nsogbu. Aga m na-ebuli ihe na-anyị arụ nọrọ n'India, ịma na-ebu ihe na-anyị arụ, mana Winston-Salem ebe a, ịma ma ihe ndị ọzọ. Na ajụrụ m ya, sị ya gwa m ihe mere o ji dị oke mkpa. Ọ sị m na nke a na-emekarị mgbe ị tinyesiri obi gị na ya. Akwara ahụ ga-akpazi agwa nke ọma, i wee nweta ezigbo uru n'ime ya. N'ihi nke a, echere m na anyị kwesịrị ibido na-ekpe ekpere na-ayọ Chineke ka onye anyị ihe mụ onwe m na-akpọ onyinye nke mmata. O nwere ọtụtụ ihe ndị na-akpagharị gburugburu anyị mgbe niile nke anyị kwesịrị ịma maka ha, mana ụfọdụ na-efunarị anyị. Ụfọdụ ihe Chineke na-eme na-efunarị anyị. Anyị anaghị eme ụfọdụ ihe Chineke sị anyị mere. Anyị anaghị eme ụfọdụ ihe nke ọtụtụ mmadụ nke nọ n'ime ụwa na-eme, n'ihi na anyị adịghị elegide anya na ihe ndị anyị kwesịrị ilegide anya. Onwe onye na-ekwenyere m n'ụbọchị taa na anyị kwesịrị inwe onyinye nke mmata dị ukwuu. Ya mere, nke a bụ ihe anyị ga-ekwu banyere ya. Anyị ga-ekwu ya n'ụzọ asaa dị iche iche, mana na nke mbụ aga m achọ ikwu banyere ịnọ na mmara. Ma nke a bụ otu oke ihe dị m mkpa, ịmara ihe Chineke na-eme n'ime ndụ anyị. Mana ekwenyere m na Chineke na-eme ọtụtụ ihe na ndụ anyị nke anyị na-amaghị, nke anyị na-ahụkwa. Mgbe ụfọdụ anyị na-eche na anyị bụ ndị chiọma. Mgbe ụfọdụ anyị na-eche na ọ bụ ihe ndapụta. Mgbe ụfọdụ anyị anaghị eche echiche ma otu. Mana ekwenyere m na otu n'ime ihe ndị na-akpọketa anyị nso anyị na Chineke imekọrịta bụ ọ bụrụ na anyị lezie anya n'ihe ọ na-eme na ndụ anyị, anyị ewere ya kpọrọ ihe karịa ihe ndị ọzọ anyị na-eme. Ka anyị bido n'akwụkwọ Jọn nke mbụ isi 4 amaokwu nke 16. Agakwa m akọrọ unu ọtụtụ ihe mere na ndụ m afọ ndị gara aga n'ihi akwụkwọ nsọ a. Ugbu a, akwụkwọ nsọ a bụ maka ịmụta ibu n'uche ịhụnanya Chineke. Ị hụla, o nweghị ihe ọbụla ga-abara gị uru ma ọ bụrụ na ị maghị maka ya. Ọ bụ n'ihi nke a ka akwụkwọ nsọ ji kụziere anyị maka ịtụgharị uche n'ọtụtụ ihe. Ya mere, nke a pụtara ịtụgharị uche gị, na-atụgharị uche n'ọtụtụ ihe. Kedu ịdị mma ị ga-enwe ọ bụrụ na ị teta ụra n'ụtụtụ, ị na-atụkwuo n'akwa ndina gị nwa oge, gị wee bụrụ n'uche na Chineke na-ele gị, na ọ bụghị naanị gị so, na ọ nọnyere gị, na ọ hụrụ gị n'anya. Ọ gaghị ahụkwa gị anya ọzọ karịa nke ọ hụrụ gị ugbu a ị nọ ebe a. Mana ọ bụrụ na ị naghị eche nke a, ọ bụrụ na ị naghị atụgharị uche, na mgbe ahụ na nzube na ebumnuche gị niile abụghị n'ezie n'ebe ị nọ. Ihe ndị a bụ ụfọdụ agwa anyị kwesịrị ịzụlite dị ka ndị kwere ekwe n'ime Kraịst Jizọs. Ọ bụrụ na anyị chọrọ ka okwu Chineke bara anyị uru dị ka o kwesịrị, na-atụgharị uche n'akwụkwọ nsọ.
na-eche maka nkwa niile nke Chineke, na-echekwa maka otu isi bụrụ onye a gọziri agọzi na ihe Chineke mere site na ịzọpụta gị na amara ọ na-egosi gị kwa ụbọchị. Dịka ị na-atụgharị ihe ndị a n'uche gị, mana anaghị m asị na ị ga na-aga ogologo ụbọchị niile ịma na-achọ ịbụ onye kachasị nsọ ma ọ bụ ịnọdụ na-atụgharị akwụkwọ nsọ mgbe niile. Ịma na anyị kwesịrị ịmatakwu maka ihe anyị nwere n'ime Kraịst Jizọs. Ọ dị mma ịma dịka nwa agbọghọ nke bidogo ozi ọma ọhụrụ ajọ afọ 30 gara aga. Ihe a bụ mgbe m kụziri ọmụmụ akwụkwọ nsọ afọ 5 gara aga. M nọrọ na-arụ ọrụ n'ụlọ ụka dị na St. Louis. Ihe a bụ ihe dịka afọ 31 maọbụ afọ 32 gara aga. Ọ bụ ihe dị mkpa nye m, n'agbanyeghị na amaghị m maka ya, na m nwere ezigbo ntọala na ndụ m gbasara otu Chineke si hụ m n'anya. Anyị nwere ike ịgwa mmadụ sị na Chineke hụrụ gị n'anya, mana anya ọma otu Chineke si hụrụ anyị n'anya. Ana m agwa gị n'ezie, akwụkwọ nsọ si na ọ bụrụ na anyị amara ịhụnanya zuru oke nke Chineke, na ọ na-achụpụ ụjọ niile, ị nweghị ụjọ ọbụla. N'ihi na mgbe ị matara na Chineke hụrụ gị n'anya n'ezie, ị ga-amata na n'agbanyeghị ihe ọbụla mere n'otu ebe n'etiti ihe niile a, Chineke ga-esi n'ime ya lụpụta ihe dị mma. Ọbụna mgbe ị na-aghọtaghị ihe ọbụla n'ime ya, na o nwere atụmatụ ga-anọrịrịla n'ime ya nke ga-alụpụtarịrịla ọlụ ọma n'ime ndụ gị. Ya mere, ọbụna n'ime ihe ụfụ, ọ pụrụ ịkasi gị obi, ọbụna n'ihe mgbu gị. Ịma na Chineke ga-ewere ihe mgbu gị ahụ lụpụta ọlụ ebube na ọlụ ọma na ndụ gị site na nke a. Ya mere, ozi ọma mbụ m kụziri ndị mmadụ n'ihu ọha mgbe m bidoro ịkụzi nkụzi bụ n'ụlọ nzukọ ebe m malitere ịkụziri ụmụ nwaanyị akwụkwọ nsọ. Nke a etolu ugbu a bụ ibu na ihe anyị na-ahụ taa. Mgbe m kpere ekpere jụọ Chineke ihe m ga-akụziri ha, ya sị m gwa ha na ya hụrụ ha n'anya. Ma m chee, ọ dị mma, Chineke, achọrọ m ozi ọma jupụtara n'ike. Echere m ikwu nke a, achọrọ m ozi ọma juru n'ike. M wee sị, onye ọbụla ma na ị hụrụ ha n'anya, onye ọbụla ma na ị hụrụ ha n'anya. Ma ọsịsa a bịara n'obi m mgbe ahụ bụ mba, na ha amaghị. Ọ bụrụ na ha ama, ha agaghị eme ihe otu ha si eme ya. Ugbu a, achọrọ m ka ị soro m na-echekwa ihe m na-ekwu. Ya mere, ọ bịara bụrụ n'obere oge gara aga, Chineke bịara duru m gaa n'akwụkwọ Jọn nke mbụ isi a na amaokwu nke 16, ma anyị ga-agụkwa amaokwu nke 17 na 18. N'ezie, ịma anyị niile na-ekwu dịka oge ndị dị mkpa n'ime ndụ anyị n'ebe Chineke nọ. Ihe ndị mere na ndụ anyị kpọmkwem, nke pụtara ihe ndị bụ ihe ndị na-agbanwe ndụ. Mana nke a bụ otu ihe mere m. Nke anọ na Jọn nke mbụ isi a na amaokwu nke 16. N'ezie, ọ kụziri m otu ihe nke bara uru n'ime ndụ m. Anyị na-aghọta, anyị na-achọpụta, anyị nakwa amata, na-abụghị amataghị. Anyị na-amata maka n'ihi nchọpụta. Aji m nwayọọ na-ekwu ya ka ị nwee ike na-aghọta ihe m na-ekwu. Site na nchọpụta, sitekwa na ihe anyị maara, anyị kwere, na-ege ntị, tinye okwukwe anyị, daberekwe na ịhụnanya nke Chineke nwere nye anyị. Chineke bụ ịhụnanya. Onye na-anọgide n'ime ya na-ebi ndụ n'ịhụnanya. Ọ na-anọgide na-agakwa n'ihu n'ime Chineke. Chineke ga na-anọgidekwa na-aga n'ihu n'ime ya. Anyị ga-agụ n'otu nkeji amaokwu 17 na amaokwu 18. Achọrọ m ịkọwa ihe n'uju n'ime ya na nwamgbe. Ihe Chineke na-egosi m ebe ahụ bụ na ọ hụrụ m n'anya mgbe niile, ma mgbe m na-amaghị ma ọ bụ buru n'uche maka ya. Mana ọ na-emegasịrị m ihe ndị dị iche iche mgbe ahụ, na-aga n'ihu na-egosi m ịhụnanya ya. Ọtụtụ n'ime ha bụ n'ụzọ dị obere. Mana mmadụ ole n'ime unu maara na mgbe ụfọdụ ọ bụ naanị obere ihe mmadụ mere anyị emesị bụrụ ihe pụtara ihe karịsịa. Ọ bụ ihe dị ụtọ ịbụ onye oyiri Kraịst. Ị maghịkwa ihe Chineke ga-eme, ị maghịkwa ihe ọzọ bụ ihe ọ gaje ime. Ụbọchị ọbụla pụtara na ị maghị ihe Chineke ga-eme, ị maghị mgbe Chineke ga-apụta ihe. Nke a mere na anyị ga-anọ na nchere. Anyị kwesịrị ị na-ele anya, anyị kwesịrị ị na-elegidesi anya, anyị kwesịrị ịma, anyị kwesịrị ịkwụsị ị na-eche maka ihe ndị a ndị na-eme. Lee m agwa gị, mmadụ 500 tinyere akwụkwọ maka ọrụ gị bụrụ onye nwetara ya. Nke ahụ abụghị ihe mberede. Nke a abụghịkwanụ maka na ị magburu onwe gị n'akwụkwọ. Ọ bụ maka na Chineke nyere gị ihu ọma. Amen. Ka m gwa gị otu ihe Chineke tinye n'obi m n'ụtụtụ a. Chineke chọrọ ilekọta gị nke ukwuu karịa nke ị na-ekwe ya ka o mere gị.
ọ chọrọ ka ị were onwe gị nyefechasịa ya, dịka mgbe ị na-akwọrọ ụgbọala gị gaa n'ụlọ akụ tinye ego gị n'igwe eji etinye ego. Kedu obisi ike na okwukwe ị nwere iji mee nke a? Ma ị na-anata mpempe akwụkwọ na-asị ego ị tinyere nọ na nchekwa, mgbe ahụ gị bịa gawa ihe dịrị gị. Mgbe ị chọrọ ego gị bịaghachite mpempe akwụkwọ. Ọ dị mma ka m gwa gị otu ihe. Akwụkwọ nsọ si na anyị were onwe anyị kwụnye Chineke, mana ọ bụrụ na ị ga-ewere onwe gị kwụnye n'aka ya ụbọchị niile wee sị nke a abụghị maka ihe m pụrụ ime, ọ bụ maka ihe ị mere. Ahụrụ m gị n'anya, achọrọ m ịhụ ebube gị ka ọ na-apụta ìhè na ndụ m. Amen. N'ezie, na-adị ka nwatakịrị. Ọ bụrụ na anyị abịaghị dị ka nwatakịrị, dịrị ka nwatakịrị. Ana m ama gị aka n'iru n'ụbọchị taa ka ị malite imepụta ihe dị ukwuu na ihe ndị obere Chineke mere gị, na-agakwa n'ihu na-enwe ezigbo obi ụtọ banyere ha. Ma ana m agwa gị, ibi ndụ dị otu a eleghị anya bụ otu n'ime mmekọrịta kachasị ụtọ n'ebe mụ na Chineke nọ. Ọ na-edewe m ịnọ ọkụ n'obi na mkpali mmụọ ịhụ ihe ndị Chineke na-emere anyị. N'ezie, mma m nwụrụ izu ụka gara aga, mana ọ dị m mma. Ọ dị afọ 19. Ihe siri ike na ndụ ya. Ọ bụ onye a mụrụ ọzọ, ma ọ dị mma ebe ọ nọ ugbu a karịa otu ọ dị mgbe ọ nọ n'ụwa. Mana mmadụ nwere ike iche sị, gịnị ka ị nakwa na-eme ebe a? N'ezie, ozi ọma abalị ole nne gị nwụrụ, mana echere m na nke a bụ ihe na-enye m ọṅụ, ọ bụ ya? Amen. Mana ya mere, achọpụtara m, onye ọbụla kwuo achọpụtara m. Lee, aga m egosi unu ọtụtụ ebe n'akwụkwọ nsọ ugbu a. Jizọs chọpụtara ihe niile. Ya mere, n'agbanyeghị ebe ọbụla ọ na-aga, ọ chọpụtara ndị nọ ya gburugburu, ndị nọ na ihe mgbu na oke mkpa. Ọ bụghị naanị na ọ matara, ọ kwụsịkwara. O nwere otu akwụkwọ ama ama nke ọma nke anyị na-agụ n'ụbọchị ndị a na-akpọ In His Steps. Ị na-amụ nzọmụkwụ nke Jizọs, mana echere m anyị kwesịrị ịmụ nkwụsị Jizọs. Mana echere m na anyị kwesịrị ịhụ otu nsogbu ntakịrị ndị anyị nwegasịrị si akwụsị Jizọs n'ụzọ o si aga. Ịma mmekọrịta siri ike nke gị na Chineke bụ ihe m na-ekwu okwu ya. Anaghị m ekwu okwu ihe banyere okpukpere nwụrụ anwụ kpọrọ nkụ, nke ị na-aga ugboro agagharị igburu kwa izu ụka, irigo gị rịda, gị rigo rịda, ike agwụ gị, gị hie ụra na-eche ka a gbasaa, gị laa n'ụlọ, n'izu ụka ọzọ gị malitekwa. Ana m ekwu gị na Chineke ịnọ mgbe niile, ịnọgidesi ike n'ime ya, ikwe ka okwu ya nọgidesi ike n'ime gị. Ya mere, jupụta n'elu, jupụta n'ime, jupụta na Chineke. N'ime ya ka anyị na-adị ndụ, na-aga njem, na-ebikwa n'ime ya. Ewezụgakwana ya, ọ dịghị ihe ọ bụla anyị ga-emeli. Ọ dị m na ka a ga-asị na o nwere otu m ga-esi gbaa ha unu, tinyesịa ihe ndị a n'ime unu. Anyị kwesịrị inwe obi ụtọ n'ikpere Chineke. Amen. Ya mere, achọpụtara m ihe ndị ụfọdụ Chineke mere m na mbụ. Anọ m n'ụlọ abalị abụọ, nọrọ n'ụlọ ọgwụ tupu ya gawa eluigwe, nke bụ anaghị m anọkarị n'ụlọ. Nke a mere echere m Chineke haziri nke a. Echere m na ọ bụ ihe dị mma Chineke ịhazi ya, na ọ ga-anwụ ụbọchị m nọ ya. O nwere ike ịda gị ka okwu nzuzu, mana ị ma na o nwere ike ịbụ mgbe m nọ n'akụkụ ụwa ebe ọzọ. Mana echere m na nke a bụ ihe dị mkpa nye ya, na anọ m ebe ahụ karịa mmadụ ọbụla ọzọ. Ya mere, nke mbụ, anọ m ebe ahụ. Ihe ọzọ m hụrụ nke Chineke emere dị m nnukwu ụtọ. Na-echeta nke a mgbe niile. Izu ụka gara tupu izu ahụ ọ nwụrụ ka m hụrụ ya. Ọ kpọrịrị ndụ karịa afọ ole na ole gara aga n'ime ndụ ya. Enyere m ya akwụkwọ m edere ịtụkwasị Chineke obi kwa ụbọchị. Ọ nọkwara na-enwe nsogbu anya mgbu ọtụtụ oge. Anyị azụtara ya ihe igegbu anya nke eji ekpuchi anya, ma ha rụkwara obere ọrụ. Nwa ọkụ ntakịrị ka ha nyere. Nke a tọrọ ụtọ n'ihi na anyị gabigara ihe niile a, mana naanị ụbọchị 10 ka o yiri igegbu anya ahụ. Nke a were anyị ma ọrụ ma ikikere ma ego buru ibu, mana Chineke chọrọ ya ka o nwee ihe ahụ bụ ihe ọ chọsiri ike nke ukwuu, ịhụ ụzọ ma na-agụ ihe. Mana ọ dịzi ka nwa ntakịrị. Ọ ga-akpọlite m, ọ bụghị ụbọchị niile, mana ọ na-akpọrọ m ụbọchị 3 na 4 n'otu izu. Ọ dị mma, mmanụ aṅụ. Achọrọ m ka ị mara na anọruru m ala n'oche m
na-agụ akwụkwọ ihe ọgụgụ nke bụ ịtụkwasị Chineke obi kwa ụbọchị. Ya wee sị m, nke a bụkwa ihe ndị gwara m ka m mee n'ụbọchị taa. Achọrọ m ịgwa gị na aga m eme ihe niile a ị chọrọ ka m mee. Obi dị ya oke ụtọ na o nwere ike ịhụ ụzọ, mana n'ikpeazụ mgbe m gara leta mma m, anyị nwere nleta karịrị nleta anyị nwere na kamgbe afọ 10, n'ihi na mma m nwere nsogbu nke uche. Ileta ya anaghị atọ ụtọ. Ị gara achọ ka ọ nọrọ, mana anyị nwere oge. Ya wụ mgbe niile agara m, n'ihi na amaara m na ọ bụ ihe Chineke chọrọ ka m mee, mana ọtụtụ mgbe n'ezie ọ naghị atọ m ụtọ. Nke a na-adabere otu o si na-eme ya n'ụbọchị ahụ, otu nsogbu isi ahụ si eme ya ụbọchị ahụ. Ma mgbe ụfọdụ ọ na-adị ya mma n'ụbọchị ahụ, mana ekwenyere m na Chineke mere m nke ahụ. Ugbu a lee, enwere m ike idepụga nke ahụ sọ bụ ihe ndakọta, ma nke a ọ bụghị inwe chiọma. Enwere m ike ịgwa gị otu ihe: tụfuo okwu a na-akpọ chiọma. Naanị okwu a na-akpasu m iwe. Ana m achọ ịhụ ụmụ Chineke mgbe ha na-asị mmadụ nwere chiọma. Ugbu a na-akwa m ekwu na ọ bụ mmehie, mana ka m gwa gị otu ihe: ọ bụrụ na gị na Chineke na-emekọrịta, o nweghị ihe dị ka inwe chiọma na ihe ọbụla dị mma mere gị. O mere na nzube na ngọzi nke Chineke. Amen. Amụtara m ibi otu a afọ 32 ndị gara aga. Achọrọ m ya maka nrụkọrịta ọrụ nke mụ na Chineke, mana echekwara m na ọ na-ewulite otite mmanụ Chineke na ndụ m, na-enyere m aka ka m na-ezi ndị mmadụ ozi ọma nke Jizọs n'ụzọ ziri ezi na otu o si wee metụta gị. Kama ọ ga-abụ na dịka otu Chineke ọwụ nọ n'eluigwe otu ebe ọwụ, nke anyị ga na-atụ ụjọ ya mgbe niile. N'amaokwu nke 17, na nke a ka e mere ka njikọ na mmekọrịta anyị na ya mee ka ịhụnanya zuo oke, wee bụrụkwa ihe zuru oke n'ebe anyị nọ, ka anyị nwee ntụkwasị obi maka ụbọchị ikpe. Ọ bụrụ na ị chọkwuru ntụkwasị obi, natakwa ịhụnanya Chineke n'ido anya na enweghị ụjọ, na-elegide ya anya, n'ihi na otu ọ dị ka anyị onwe anyị dị n'ụwa, ọ dị mma. Ọ dịghị ụjọ dị n'ịhụnanya, ọ dịghị rịgọrịgọ dị na ya, mana nke tozuru etozu zuru oke dịkwa mma bụ ịhụnanya nke Chineke nwere nye gị. Ana m agwa onye ọbụla ọzọ okwu taa. Ana m agwa gị okwu, ma gị onwe gị onye na-ele na ihe onyonyo, ama m na ị nọ ebe ahụ, ma Chineke hụrụ gị n'anya. Ọ na-emekwara gị ihe mgbe niile. Oge eruola mgbe anyị ga-etete n'ụra, bido na-ahụ otu Chineke si dị mma na otu o si hụ anyị n'anya, na-enwekwa obi ụtọ maka ya. Ihe ya na ụjọ na-eso abịa bụ mmekpa ahụ na ntaramahụhụ. Ya mere onye ọbụla ụjọ na-atụ erubeghị n'izu oke nke ịhụnanya, ma ọ bụ na ọ garubeghị na ntoru nke ịhụnanya zuru oke. Nke a bụ ihe mbụ m chere anyị kwesịrị ịma maka ya, bụ otu Chineke si hụ anyị n'anya. Mana ana m ama gị aka n'ihu ka ị dewe ihe ị nwere ike ịkpọ akwụkwọ nke iru ọma n'aka Chineke, ma ọ bụ akwụkwọ nke ncheta. Ụmụ nwoke na ụmụ nwaanyị nwere ike ime ya. Amaara m na ị gaghị achọ ịnọru ala na-ede ihe mgbe niile. Ya mere naanị obere akwụkwọ iji detuo ụfọdụ n'ime ụmụ ihe ndị a Chineke na-emere gị. Mana ana m agwa gị, ị ga-eru n'afọ 3 maọbụ 4 maọbụ 5 ị na-eme nke a, ma ị ga-enwe ụbọchị ihe na-agaghị aga nke ọma ebe ị na-ada mba. Mana ị ga-ewepụta otu iko ihe ọbụla bụ ihe ị na-aṅụ, wepụtakwa akwụkwọ ahụ. Mana ị ga-enwe ike cheta, nwanne m, o nwere ike dị na ncheta. Ị nwere ike icheta ụfọdụ ihe ndị dị egwu nke Chineke merela gị. Ozugbo ahụ ị ga-ebido hụta onwe gị ka ị nọ Chineke nso. A hụrụ anyị n'anya. Chineke hụrụ anyị n'anya, n'agbanyeghị onye ọbụla na-ahụ anyị n'anya. Ọ bụrụ na Chineke anọnyere m, onye ga-emegide m? Ọ bụrụ na Chineke anọrọ n'akụkụ m, onye ka m ga-atụ egwu? Ugbu a, echere m na anyị kwesịrị na-amata ihe ndị Chineke megere anyị karịa ihe ndị ọ na-emega ahụrụ anyị.
eche m na ọ bụ ihe dị mma ịma maka ya. Ana m agwa gị, Chineke mazuru ruo na ihe ntakịrị ọbụla dị na ndụ anyị. Zụlite onyinye nke mmata. Ana m ekpe ekpere mgbe niile si Chineke nye m onyinye amara nke mmata. Ị ga-ebido kpebere onwe gị ekpere dị otu a: Chineke, nye m onyinye amara nke mmata. Ekwesịrị m ịmata ihe ndị m kwesịrị ịmata. Oziọma Mata isi 7 sị, kedu ihe iji mara ururu ihe dị n'anya nwanna gị ma ị maghị osisi nke dị n'anya nke gị? Anyị nwere ike ịnọgide n'ebe a ụbọchị taa gwọwa ya enweghị ike. Amaghị m maka gị, mana zụọ m n'ebe dị elu, kụziere m otu esi achọpụta ihe na-ezighị ezi. Ị ga-asị, ụdị mmadụ gịnị ka ị bụ? Mana ọ bụ eziokwu. Ana m achọpụtacha ma ihe ndị m na-ekwesịghị ịchọpụta. Nke a bụ akụkụ ndụ m. Ana m ahụ ihe, ana m achọpụta ihe. Ana m ekele Chineke n'ihi okwu ya. Amụtala m otu m si ahazi ihe ndị ahụ ụzọ pụrụ iche. Ma ọ wụ ya, aga m achọpụta ihe ndị na-ezighị ezi na-enweghị ihe mma m ga-eme maka ya. Mana ugbu a amụtala m, enwere m ike ịgbalịsi ike, mana enwere m ike detuo ihe ziri ezi. Ya bụ ọgwụ nke okwu Chineke bụ ya bụ ihe ndajụ nke m chọrọ maka nsi nke jupụtara n'obi m ịhụpụta ihe na-adịghị mma. Chineke nwere ihe ndajụ nye ihe ọbụla chọrọ ịbụ nsi nye mkpụrụ obi anyị. Ọ bụrụ na agwọ ataa gị, ihe mbụ ị ga-eme ma ọ bụrụ na ị gaa ruo ụlọ ọgwụ, ị ga-anata ihe nkụju. Ọ bụrụ na ị ma ihe bụrụ onye chọrọ ịdị ndụ, ị ga-adị ndụ. Mana anyị nwere ihe nkụju buru ibu n'ime nga maka ihe ọbụla ga-ebuli ike obi anyị nsi. Ị nwere ike ịchọta ya n'ebe e depụtasịrị ha. Leba anya na ihe ibu n'uche nke okwu Chineke 7. Weba ha n'ime obi gị. Iwe nke mmadụ adịghị eweta ezi omume nke Chineke chọrọ. Mmadụ ọbụla nke na-adịghị ejikọta nwa iwe ya dị ka obodo a kwaturu mgbidi ya. Ọ dị egwu. Dịka ị na-aga n'iru ime nke a, ọ ga-enyere gị aka. Ị gaghị aga n'iru ị na-ele ha anya. Mmụọ gị ga na-eso ha. Nke a ọ dị nnọọ ka mgbe ụfọdụ ana m eche na adị m ka mmụọ nke igbe Juu. Ọ dị ka ị nwere ike ịpị otu ihe mgbaghe, ha niile agbaghe. Otu a ka ọ dị. Mana mgbe ị nwere okwu Chineke zuru oke n'ime gị, n'agbanyeghị ọnọdụ ọbụla nke ị hụrụ onwe gị n'ime ya, Ekwensu nwere ike pịa otu ihe mgbaghe. Mmụọ nsọ Chineke nwekwara ike ịpị ihe mgbaghe ọzọ. Nke a nwere ike inye gị ihe nkụju nke ị chọrọ. N'ezie, ọ dị m ka a sị na ama m okwu Chineke otu ahụ. Kwụsị ya. Ị kwesịghị ịnọ na-achọ. Anyị kwesịrị inwe ọkpụkpụ azụ. O nweghị onye nwere ndụ zuru oke ka na-achọ ya achọ. Ịma n'ebe dị ọtụtụ n'ime akwụkwọ nsọ a gwara anyị sị anyị cheta ihe ndị Chineke mere anyị. Mana anyị kwesịrị ikpe ekpere, kwerekwa na Chineke ga-enye anyị onyinye amara nke mmata. Ana m ekpe ekpere maka nke a mgbe niile. Ihe m ji na-eme nke a bụ maka achọrọ m ịma ihe ndị Chineke megara m. Achọkwara m ịma ihe ndị m kwesịrị ị na-emere ndị ọzọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministry.